n'ala Igbo taa anyị ga-afụ na ndị ntorobịa na-abanyezi na ime dibịa. Ndị ntorobịa na-abanyezi ime dibịa n'ụbọchị taa. Ọ bụrụ otu a ka ọ dị na mbụ. Na mbụ, enwere ike ịbịa na ofu obodo ihe dịka vileji, ị na-afụ ihe dịka ofu native doctor, adaji ofu dibịa mgbaru na akpa akwụkwọ. Na kịta ịbata na ọtụtụ obodo kịta ya bụ vileji, nwere ike fụ dibịa 7 ma ọ bụ karịa. Ọtụtụ ezinụlọ kịta ọ nwere kindred na-enwerozi dibịa n'ime ha. So enwe na-asị ọ gịnị kpatalụ nke a? Ihe a bụ isiokwu anyị ga-etinye ọnụ na ya taata. Mana tupu anyị ebido, aga m achọ ka onye nkụzi Igbo ọ gbagara anyị omenala na dibịa ọ ofu ihe. Ndewo ndị ọma na-ege ntị. Ndewo. Dịka anyị na-etinye ọrụ ụbọchị tata, ọ sị na omenala bụ ụzọ anyị si egosipụta obibi ndụ anyị, ụzọ anyị si ebi ndụ anyị. Ya bụ mgbe a sị anyị na omenala na dibịa ọ bụ otu ihe, ga-asị na ha abụghị otu ihe, mana dibịa bụ na-egosipụta, abụ n'ụzọ dibịa ka esi egosipụtara anyị omenala ụfọdụ, na-abụghị omenala niile. Ya bụ isi ma dibịa na omenala bụ otu ihe, ha abụghị otu ihe. Omenala bụ ụzọ anyị si ebi ndụ. Ndị dibịa na-abụ esisi na ụzọ dibịa na-egosipụta omenala ahụ anyị bụ ndị Igbo nwere. Ndewo. Dịka m kwuru na mbụ, ọ bụrụ na anyị ga-afụ na ụmụ ikorobịa, ọkachasị ụmụ ikorobịa, ụfọdụ na-esi ebe ebe ha nọ n'obodo mepere emepe, wee si ebe ahụ nata si na nọọsụ dibịa anya nzụ ka ha chọziri ime. Na-asị ọ gịnị kpatara nke a n'ala Igbo? Maazị Onye ajụjụ dewo. Igbo bụ Igbo na-ege ntị, ekele m unu. Banyere ajụjụ ịjụ ihe kpatara ụmụ ntorobịa si ahapụ ụlọ ụka aga emezi dibịa, ọkwa na ofu ihe kpatara ya bụ ihe a kpatara ya bụ na ọ bụrụ ihe ụmụ ntorobịa dụrụ anya n'ụlọ ụka taata bụ ihe na-eme n'ebe ahụ. Oge olden days, mgbe e bidoro ihe chọọchị, ụmụ ntorobịa na-edebe chọọchị ejisighị ike, ekpe chọọchị ekwesịghị ike. And onye ọbụla na-eme ihe nwere ihe ọ na-ene anya n'ime ihe ahụ ọ na-eme. Ọ dị ka ihe ndị ntorobịa anyị chere ụwa na-aga n'ụlọ ụka, ọ dị ka ya sị na ha ewetara ihe ahụ n'ime ụlọ ụka. And ọkụ ya mere na ịjụ anụmanụ, ọ ihe a kpatara ha jizi oke ka ha tara ego ka ha gagodo na omenala, ka ha na-enekwa omenala. So the summary of everything bụ na ha wetara that thing ha chọrọ na ụlọ ụka, ya ọ bụ ha ji banye omenala. Ọ bụ na anyị lebara anya n'ihe gbasara ụmụ ntorobịa, okoro ma agbọghọbịa, maka mgbe anyị si ntorobịa ọ bụ ụmụ nwoke na ụmụ nwaanyị dabara ọdụ ọtụtụ. Nke mbụ bụ dịka ọgaghị ọsị n'ụlọ ego, ọ bụ eziokwu. Onwe onye ọbụla chọziri ịbụ ọgaranya na nwa. Ịfụ nwa 16 years, ọ gwaghị na ya chọrọ ịga bet kịta, na ya chọrọ ịkpata ego karịa nna ya. Ya bụ nke mbụ bụ ego. Ọzọ bụ na asị nwere kwuo, ga-asị na ihe ọzọ mere ha ji abakwa na dibịa ahụ bụ na ha chọrọ ka a na-akwanye ugwu. Many of these boys, all these ụmụ okorobịa niile na the youths, ọtụtụ n'ime ha chọrọ ka a na-efe ha ga-esi efe arụsị. Ha na-agata ka ị na-atụ ụjọ. Ime na soshal midia na ị ga-afụ na ndị niile bụ ndị dibịa ọgbara ọhụụ gbara mbọ wepụta onwe ha na soshal midia. Kedu ha ji wee bee ya? Ka ha wee nwee ike tutu onye ifuru ọ bụ dibịa ọdịnala n'afọ gara aga ga-elele ya n'ụbọchị taa. O nwego ụlọ dị iche iche, nwee ụgbọala dị iche iche, maka na onweghị ha ncha niile bụ ndị aka ha ọcha. Kedu ya chọrọ? Ego. Mgbe onye a na-aga n'ụzọ na-atụ ego, kedu ọzọ dị ka ya na ka o nwee ike nwee ọtụtụ ụmụ nwaanyị, ọkachasị ọtụtụ n'ime ha ndị ahụ n'ụsa nwaanyị na-abụ mgbe ị bara na dibịa, ụmụ nwaanyị na-esozi ka ijiji. Ọtụtụ mana anyị nwa bụ ụmụ nwaanyị bụ obere ihe ka eji arafu anyị. Abụ na asị na ọtụtụ mmadụ asị na ụmụ nwaanyị nwere ụbụrụ ọkụkọ, na mgbe iji obere ihe lata nwaanyị, mgbe nwaanyị fụrụ na ọbịa be dibịa, ọta ofe ozu ọkụkọsa ya echi niile ọbịakwa na ewere anụ ewu eji mebebe supu mesu ya. Ịfụ ya, mgbe ha ji ga na-akwakọzi nwa na-edebe dibịa ahụ na-amaghị ma ha nwere onwe ha ga-emechi echi niile ewere ha mee ihe eji ndị ọzọ na-eme.
ya bụ na enere anya na ihe ndị na-akpanye ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị na dibịa ahụ ma ụmụ nwaanyị ka bụ otu ihe ka nwoke nọ na dibịa ya na-achọkwa ụmụ nwaanyị n'ezie ka ọtụtụ ụmụ nwaanyị nọ n'akụkụ nke ha ka ha nọ na-achọ ego ha na-achọkwa ka ha were ụmụ okorobịa na-eme ihe masịrị ha ọtụtụ ndị asị gị na mgbe nye ejighị ego mgbe nye enweghị ihe nya bụ na ụmụ okorobịa ji ya wee tie ekpere na nke a bụzi na ya ga-eji ya mee ihe masịrị mgbe ihe agaghị eji ya wee ya bụ echere m ihe ndị ọtụtụ n'ime ọ bụghị na ihe a niile bụ na ọka akwụ mana na echere m ihe ndị na-eme ya bụ na ọtụtụ n'ime ha bụ ego ọtụtụ ka a na-atụghị egwu na-akwanyere ụmụ ụfọdụ n'ime ha bụrụ ka ha nwee ike na-afụ ụmụ nwaanyị nwere onwe ha na-atụpụrụ ha n'efu na-enweghị ihe mgbakasị ahụ ọbụla dị na ya ọtụtụ n'ime mkpa ndị hụrụ na ụzọ adịghịzi n'ụlọ ụka because without going to all of us say mana ịbanye n'ụlọ ụka na onye ọbụla nọ n'ụlọ ụka ndị isi n'ụlọ ụka chọziri ka ego na-abịakwụ ya ị ga-afụ onye isi n'ụlọ ụka ndị gị na-anọ na ndị members nọ na chọọchị gị e nwere onye nwunye mụrụ nwa n'ụlọ ọgwụ gbafa mgbe na nwa ya mana igwe nje private jet ị nwere moto iji abịa chọọchị ndị chọọchị na-efu elu gị ị maazi ihe ka ndị memba gị ma ha na-eligwe nri one square meal a day mgbe nwatakịrị nwoke bara n'ụlọ ka ogbenye nke si na ya nyere ụmụ ka megide tait na tait a ga-asị every Sunday asị ya mee tait na blessing na-abịa ya mụ tait a kwatụrụ ya n'ọrụ na biznes ya na asị ya na asị gị 500,000 ya mee 500 asị ya na a ga-emere ya fasting na o mee 1 million n'ụka na-abịa abịa na ọ ga-afụ dị ka ngọzi Chineke ga-enye ya ya nwabezi na ndị mmadụ ji wee fụ na ụzọ adịghịzi n'ụlọ ụka asị ebe ahụ wepụta onwe ha wee sị ebe ọ bụ na ndị ụka na-akọrọ ego oge ha ka anyị jee n'ụzọ omenala mee gị ọrụ nke anyị ihe a niile wee bụrụ nsogbu mmerụ na ndị ntorobịa bịa bụrụzie onye ọbụla were ụkwụ na aka bụ imi na ọgwụ tinye onwe ha na-eme gị n'ime dibịa daalụ ọ bụrụ na agbasowe nkọwa Ada kọwara ihe bụ ihe dị iche na dibịa na omenala anyị ga-afụ na omenala na dibịa abụrụ ofu ihe mana dibịa sokwa na omenala maka ndị dibịa na-enyekwa aka na-akọwapụta ihe bụ omenala ma ọ bụ na ha bụ ndị eziokwu a ga na-akọwapụta ihe bụ omenala ọ na-agbagwoju m anya maka isi na ikekwe na ndị ntorobịa ga-enwetaghị ihe ha chọrọ n'ụlọ ụka ha wee chọwazi ya n'ụzọ omenala dibịa ha na-emezi nkịta ha na-eme ya omenala ya na ha chọrọ ka ada gị kọwara anyị otu a ka omenala Igbo dị otu a ha si na-eme ya nkịta o nwere ihe ọzọ ha tụkwasịrị ya oke daalụ na ajụjụ gị na ajụjụ gị amaka n'ezie ọtụtụ ihe na-ebu ihe mebiri n'ebe omenala anyị n'oge ugbu maka na ị na-anya na ebe ndị dibịa ọ bụghịzi ka esi eme dibịa n'oge ugbu ka esi eme ya n'oge ugbu ile anya ị ga-ahụ na ezinụlọ ọbụla na-enweghị ndị ọrụ ụka a ga-enwerịrị onye dibịa mgbe ndị dibịa ahụ ihe ha hụrụ ya n'oge gboo dibịa bụ ọnatarachi ndị ahụ nwe ya dịka ọnatarachi ụfọdụ n'ime ha na-ejekwa nwụọ ya mbụ mana ha na-enwe ezi ebumnobi ha ji wee chọọ ịbanye bụ ọrụ dibịa na-abụghị ajọ echiche na-abụghị sọ nke ha ga-eji megide mmadụ ihe ha ga-eji wee bara obodo uru ma nyere onye ọbụla aka mana oge ugbu a ọrụ dibịa bụzi ọcha sigbuo ya bụ onye ọbụla chọrọ ụzọ ọ ga-esi wee gwa ọgaranya ọsịsọ maọbụ ibi ndụ na-ekwesịghị ekwesị ụfọdụ n'ime ya bụ maka ya bụ isi mkpụrụ uche nke m ga-asị gị na dibịa oge gboo ka mma karịa nke anyị mere n'oge nke ọnwụ ntorobịa niile mabara n'ime daalụ ya ihe na-eme ka anyị ghọta bụ na ọ bụrụzikwa omenala ka ndị a na-emezi maka na dibịa ụfọdụ so na omenala ndị Igbo o nwere onye nkụzi ihe gbasara omenala n'Afrịka niile njegwa ajụjụ ọnụ n'oge gara aga o mere ka anyị ghọta na ndị Igbo nwere ihe a na-akpọ ụlọ ikpe nke ha kọtụ kọtụ ahụ bụ na-arụsị ka ọ dị ọ bụrụ na enwe ihe mgbagwoju anya ma ọ bụ na enwere esemokwu ihe ga-eme ka ọ bụrụ ụbọchị tata ndị mmadụ agawa kọtụ ndị mmadụ agawa ụlọ ikpe aga na-arụsị setụlụ ya kụzie okwu ọ bụrụ na amaghị ka esi eme ya ekwuzie ka anyị butere arụsị onye ka oge ị ga-aṅụ iyi onye ka ị ga-aṅụ iyi mgbe ahụ eziokwu agba ọbịa n'anwụ so isetụrụ ikpe ọ ga-ahụ very very easy mana kịta amụrụ mma ga-asị na ọ bụrụzi arụsị ahụ ndị dibịa ji eme ha na-eme gbugbo ka ndị dibịa kịta ga-eme enwere ihe nwere ike ikwu na ya
Anyị ajụjụ ndị nwere ihe. Ewo. Ihe m nwere ikwu ihe gbasara dibịa Igbo nke na-eme tata bụ na ụwa emebigo ndị omenala Igbo adịrọzi ka ọ dị. Ụmụaka ahụ na-abanye n'ihe dibịa, ụfọdụ abụrụzi na amanatarachi, ụfọdụ na-abanyezi ka ha gaa kpata ego na ha fụrụ dibịa nke ọzọ ọ na-eme na ọ na-eweta ego. So mezi ụfọdụ na-abanye n'ime ka ha gaa kpata ego na ọ bụrụ na ọ mara ya. Mgbe ha banye n'ime ha, mata na ihe ọbụla bịalụ n'ụzọ ha, azụbazụ na ihe ha eweta ego, ha ya eme. Andụtụ ego ka ha maka ego ka ha ji banye n'ime ya. Ụfọdụ mgbe ha ya eme ya n'usoro eji emebi ego. Maka na mgbe gboo ha na-eme ya na ihe amara obi. And ha na-eme ya uche ha dị n'ego na ha ya eweta ya. Ha na-eme ya n'ihe abụ ihe mara ya, n'ihe abụ ihe be ya, n'ihe abụ be ka ọ dị, anọ mara ya. Dibịa mgbe gboo ha na-eme ha gụcha mmadụ ọrịa, ha ma anaghị chesi ha mana ego. Mana tata ị na-abịa ozugbo asị gị dobe ego. So ihe ya na-emezebe ego mebiri dibịa ndị tata. Ndị mmadụ dịka o si kwuo, anya ndị mmadụ dịzi n'ego too much. E nwere nke a na-akpọ oke ite. Ọ dị ka nke a ka ndị mmadụ kachasị eme. Adabiko nwere ihe nwere ike ịkọwara anyị gbasara oke ite. Daalụ ajụjụ gị amaka. Dịka i kwuru, dịka na-ekwu na o nwere otu ụbọchị nọ na klaasị wee na-akụzi ihe. So a na-akụzi ya gbasara ịgba mbọ. Ụmụaka ka na-agba maka ịgba mbọ, gụsie akwụkwọ gị ike, wee nwee ike ịkwado onwe gị maka ọdịnihu. Nwatakịrị wee mekpọ ọnụ esi m, antị na ọgba ha mbọ ka ihe ya na-agba mbọ ebe ya nwere ike ime oke ite. Mgbe jụọ ya si ya, nna kedu ihe ịma bụ oke ite? O wee sị na oke ite bụ ọgwụ ya ga-abụnya mbụ onye nwee ego. Efu ya? Ya bụ maka na oge ọbụla anyị batara soshal midia, a na-agwa anyị maka onye asị gị onye ya ji wee na-agwọ ọgwụ oke ite. Onye nke asị gị na ya bụ dibịa na ihe ya na-agwọrọ gị bụ ije awele ịdọwa na shọpụ gị na-ele. Onye nke asị gị na oke ite ya nwere ọgwụ onye karịrị nka. Ya bụ n'uche nke m, oke ite ọ bụ ezie na e nwere ndị dibịa na-agwọrọ ya ndị mmadụ. Ọ bụ na dịka onye mere Igbo afọ ya dịka ezigbo ọgwụ ndị mmadụ na-agba ma ọ bụrụ na ị kwụbara aka gị ọtọ, maka na afụghị m igbu mmadụ dị na ya. Mana ọ bụ ụzọ esi akpọpụ ndị nna nna ha chụọrọ ha aja. Mgbe ahụ bịa kwee nkwa na-asị na ihe ị ga na-emelụ ha, na kwa ọnwa dị ụta eme ya dị ụta ma ọ bụ afọ ọbụla na ị ga-eme nke a. Mana ọtụtụ mmadụ gaziri buru ya bụ oke ite kwụzie ebe ahụ ka nchekwube ha niile okwukwe ha niile ga-emere nke na ụmụ okorobịa anyị achọghịzi ịgba mbọ, naanị ebe uche ha dị na oke ite. Ya bụ isi m na ugwu m ga-agwa gị na omenala anyị dị iche, oke ite dịrị iche. Nke a bụ ihe gbasara dị ka afọ m ka oke ite ahụ si ezipụta omenala anyị nwa oke ite, kama na o soro mee ka afọ na a na-afụ ụfọdụ omenala anyị nwabụ ndị Igbo na-eme na akụkọ. Okay, nke a wee bụga anyị n'ajụjụ ọzọ. Ọtụtụ ndị mmadụ emego ka anyị marụ na enwecha ebe a na-ereche akụkụ ahụ ndị mmadụ n'acha. Ọ dị nke ọ bụrụ ndị dibịa acha niile jite akụkụ anụ ahụ ndị mmadụ ahụ na-eme ofu ihe maọbụ ihe ọzọ. Okay. Maka ego. Okay. O kwere nghọta na dịka ọgwụ na oge gboo, asị na mgbe a na-agwọ ọgwụ iji wee gwọta ọgwụ ego, ịgwọ ọgwụ ego dị iche na mgbe ị na-agwọ ọgwụ ihe gbasara omenala, ya bụ iji mmadụ chụọ aja. Mgbe ị na-agwọ ọgwụ oke ite na awele, ahụ ihe gbasara igbu mmadụ, maka na ihe a bụ ihe ị ga-eji ewu, ọkụkọ, dibịa bụ ihe gbasara ka ị na-anya n'oge bụ ihe a jikarị achụkarị ala ihe ndị ọkụkọ Igbo nọta Grik, ewu na ehi dịka ego ihe ahụ achọrọ ịchọ imego. Mana o nwere nke ọ ga-akarịzi awa isi na achọrọ ọ bụrụ na ebe a na-asị na a ga-achụ aja, asị na achọrọ nwa agbọghọ na-amaghị nwoke, ọ bụ ebe a bụ ebe a bịara kwa ịwapụ ndị Igbo bịara nwe nsogbu. Mana ndị na-eji ego mmadụ na-egbu mmadụ, ahụ ime ihe dịka ije gwọọ ọgwụ oke ite na igbu mmadụ na ije gwọọ ya bụ onye ji ego n'ego anụ arụ mmadụ were agwọ ọgwụ, onye ha agbaghị ihe bụ ihe ọ chọrọ ime. Afụghị nnọọ ihe gbasara oke ite ka eji nke ahụ were ede ya. Ya bụ na onye ahụ Igbo bụrụ ọgwụ onwe ya
dị iche na-abụghị ihe gbasara oke ite maka na otu ihe anyị ama gbasara ọgwụ bụ na enwere m ike ịgwọ ọgwụ ga na-eme m na ebe ọbụla mbata onye ọbụla ga-afụ m n'anya mbịasị gị na ọgwụ chọrọ ịgwọ bụ ọgwụ oke ite agwaghị m eziokwu ọgwụ chọrọ ịgwọ mana m nwere ike ịbịa ngwa ọgwụ si na ọgwụ ahụ chọrọ ịgwọ bụ ọgwụ ọbụla ọ ga-abụ nwaanyị ọbụla mmepe n'ọnụ bụ ọ gaghị asị m mba o nwere ike ọbụla ọgwụ ahụ na a ga-asị m na m ga-egbu mmadụ mana enweghị m ike igbu mmadụ eziokwu si ya na ọgwụ a na ihe m chọrọ ịgwọ m ga-asị onye nọ m n'akụ na ngwọrọ oke ite na echebe m ihe gbasara mmadụ eme gị mee ya ya ma ka m nwere ma ọ bụ ya bụ ebe ihe gbasara igbu mmadụ jụrụ ebe ya nke a bụ ije chụrụ nwoke aja iche mana ihe gbasara omenala Igbo oyibo jụrụ gbasara ihe gbasara igbu mmadụ. Ndewo. Maazị Ifekwe ya ihe ka na oke ite bụ ezigbo ọgwụ dịka esi eme ya oge gboo maka ndị kwenyere n'ọgwụ. Ihe o kwuru dịkwa n'anya mana ofu ihe m nwere itinye n'okwu ahụ gbasara oke ite bụ na the rate ndị mmadụ ga-apụta na soshal midia na-abụ ya oke ite na-etinye na soshal midia macha na-afụzi ụmụaka na-afụ oge na ebe a ka m chọrọ ileta aka maka na ige ntị ihe anụ oge ọ sịrị na nwata ya na-akụzi na klaasị ịfọ na nwata a na-anọ nwere ihe uche na-akwa ya so ihe uche na-akwa ya bụ mebi ọpụta na primary school na secondary school ọ ga-abụ oke ite ogwe oke ite ahụ fụla ego ọ nwere ihe dị nwere ezigbo ihe uche na-akwa ya ka mee atụ mmadụ ya yi jibawo kama na ọ kweta ọ bịara ibigo na ya bụ oke ite ihe agbawo so nwe na-asị na ọ bụrụ ụdị nna nna ya ha ụgwọ nke ha dị ya o nwere ihe a na-akpọ ihe ọgbara ọfụ nke ọ bagoro ihe ọgbara ọfụ o sigoro ihe a ji mmanụ ndị Igbo ka ọ banye na ọzọ ihe ọzọ and ihe nwere ibu na ya na ọ bụrụ na ọ ya ekweme maasị ndị omenala ndị dibịa ha biko ka ha na-cheta azụ anyị ncha machakwara ka esi eme ihe a mgbe gboo maka na ụzọ ihe anyị ebe ụzọ nna nna anyị hapụ ala anyị dịka omenala anyị na ihe gbasara dibịa ọ bụ na ekwumesị ha biko ka ha na-cheta azụ mewe ihe a ka o si kwesị ka na-eme ka o si kwesị ime ka ike na-erite olu dị ya onye nwere iwu ya ama m ọ ihe ị ga-ekwu ha tupu kwuo ihe ahụ achọrọ m ịjụ ajụjụ gbasara ndị dibịa na omenala a na-eme taa gbasara ihe arụsị amaara m nna nna ada sị na onye ma nna ya marụ ndị gboo ọ marụ ndị mgbe ochie bịafọ ama m ka ha si na-eme ihe arụsị oge ahụ arụsị mgbe anyị bụ ụmụntakịrị na-eto eto adị m ahụ nke ekechiri anya ọ bụrụ na ụlọ arụsị ahụ ọ bụrụ na ekechiri ya anya mana ọ bụ ugbu a oge kịta anyị na-ahụzi arụsị ndị ekechiri anya na ihe a niile ọ na-egosi na enwego ka esi gwa ihe aka arụsị ma ọ bụ omenala na-ekwu eziokwu onye ọbụla na-eme ihe omenala na-agwa onye eziokwu mgbe gboo ọ na-akwụwa aka ya ọtọ maka na ọ na arụsị na-egbu mmadụ mana kịta ị ga-ahụ sef a nwere ike gbuo mmadụ stel ma arụsị ahụ ama mgbe ya ahụ maka gịnị maka na enwere esikwa ya aka achọrọ m ka mmadụ ga-akọwatụrụ anyị ihe banyere ya ma ọ bụrụ na ịsa nke a okwu tutu ntinye ọnụ na nke anyị ihe ji chọọ ibute aka ọzọ bụ ihe gbasara oke ite anyị kwuru maka ya ọ bụrụ na ị na-anya na ọnụọgụgụ ndị na-abanye na dibịa ị ga-ahụ n'ọnụọgụgụ nọọ ndị otorobịa abanye na dibịa kwupụtara ihe gbasara oke ite maka na ọtụtụ n'ime ha abanyere ya n'ụzọ ziri ezi ụfọdụ bara ya n'ụzọ ahụ n'ụzọ ibute ego ngwa nwa ọha ma bụ ndị anụ na-akpọpụ ụkpa mana n'oge gboo ọgwụ a niile dịzi n'oge gboo mana anyị amaghị ma anyị amakwanụ sị ma ọ bụ ụfọdụ n'ime anyị amaghị ụzọ ihe ndị eji agwọ ya ihe eji agwụgasị ọgwụ da mana anyị mana ndị nna nna anyị bịasị gị na edewere akpa ya ebe nke a bụ nka ihe eji mee nke a bụ egwu nke eji mee nke a bụ ehi na ọkwa mụ na nwanne m mere nka mana ndị oge ugbu a bụ okorobịa ọbụla batara chọrọ ịba dibịa maka na ọ ma na ya ba dibịa ụjọ ụfụ nwatakịrị nwa agbọghọ ọ ga-eme enyi wee were ya wee mee gịnị gbuo ya bekọrọ ya dị na ya wee mee gwọọ ọgwụ oke ite ọ ga-eji wee mee gịnị kpata ego ga-emezi ya na ọ ga na-egbu mmadụ wee na-erekwa ya ma ọgwụ ya ma ọ bụ ebe a ka chọrọ ime ka onye ọbụla nweta bụ na oke ite a dị n'oge gboo mana ọ bụghị usoro anyị si agwọ ọgwụ ya n'oge gboo ka esi agwọ ya a na-abịasị na ihe nwa na emere ya expand na emere ya ka ọ dị mmụọ elevated ka ọ ghara ịdịzi na agba na ọbịabezie ya na nke a na-eme ya ka ọ na-agbagote elu ka
onwe ụda nwee aha ka a na-emekwa ka oke ịkwafu ọbara nwee ike dị ya nke a wee dịrị. Ajụjụ ọzọ ị jụrụ m wee bụrụ na gbasara ka esi ekechi arụsị anya kịta. oke nke a bụkwa ajụjụ bụ ezigbo ajụjụ buru uche na oge mgbe m jụrụ mmadụ wee sị na ọtụtụ oge ịma na mgbe gboo ọ na-ahịa arụ ịfụ ebe e dewere okwu arụsị. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-ana obodo ịbagoro n'obodo tutu ị gaa n'ebe arụsị na-adị ọ na-adị n'ime ime na-abụghị n'ụzọ ọ na-ahịa ahụ ịdị mkpa ike bụrụ n'ụzọ mmiri a na-eju eju mana oge ugbu a bụ ị ga-ahụ ụlọ ụka kụwa arụsị ka ọ dịdebe ya ife ụlọ ụka ife obere ụlọ a ga-arụ n'onwe n'akụkụ ya sị na nke ahụ ebe mmadụ na-emenye arụsị mgbe ị nebaziri anya na ya bụ obere ụlọ ahụ ebe ahụ ịhụ na ekechiri arụsị ahụ akpọrọ arụsị nwoke na arụsị nwaanyị na-ejiri akwa ọ nwere ike ịgafụ eke akwa ọcha eke akwa ojii kekọsịa ha akwa dị iche iche kedu ihe nke akwa ga-abụ gaa ahụ n'ụzọ ụfọdụ ka a ga-ekechacha ya ụnyaahụ kee ya ma n'ọnụ kedu ihe ọ pụtara gị gịnị ekwu n'okwu mgbe mmadụ mgbe dịka onye Igbo mbụ wee bịa na okwu arụsị gị ma ọ bụ n'ụlọ gị imerụ ihe mgbe efe arụsị onye mụ na gị na-agbanwere Igbo maka na nke m ji anya m fụ agbatago m ihe niile e kwesịrị ịgba m mana dịka ndị Igbo anyị bụ anyị anaghị agba ọsọ mmiri ma mmiri atụ anya anyị ga-anọ n'ebe ọkpọ na ịfụrụ na ekere arụsị ihe n'ihu kechie ya anya fịachie ya ntị ị ga-anọsị dibịa ekwesịrị ka ịma na dibịa ahụ abụghị ezigbo dibịa na ọgwụgwọ ezigbo ọgwụ ọgwụ ọbụla ọ ga-agba ọrụ gị bụ ọ gaghị arụ ọrụ ma ọ bụ nke ga-agba ọtụtụ ọgwụ ga-abụ afọ n'ole obodo nyewe gị nsogbu n'ezinụlọ ebunye gasị gaa n'ihe be nna gị ma ọ nye n'ebe mee nke oge igburu ihe karịrị ihe bụrụ efi wee kpochawa ya bụ ihe ya bụ ihe na-achọ ịgwa na nke ahụ a na-ekechi anya bụ ajụ ihe ka ọ bụ ikechi arụsị ihe n'anya bụ nye ahụ n'ụzọ ike ihe n'ọnụ bụ ihe ekwu n'okwu ọ bụghị omenala ndị Igbo ka ọ bụ ejighị ya mara ndị ọ bụ ndị oge gboo ahụ ndị ụmụ okorobịa abịawafụ ndị ntorobịa banyere na dibịa ọhụrụ maka nke amara ka ha si ekechi ha anya kechie ha ntị kpata na ijee na dibịa gị na dibịa mechaa ihe ọ maka ọ ga-esi meme ihe ahụ emere enwetara onye nke ọzọ ahụ na-ekwu maka ya mana ọ bụrụ na onye ahụ bịara nye ya ego gị nwa bụ onye gara na nke ya jighị ego mana na ọ bụ onye nyere ya ego bakarịa gị o mee ihe ọ ga-eme kechisi ya arụsị anya na ntị arụsị ya nọrọ ebe ọ nọrụ ka ofu ebe ma ọ ọrụ ọbụla ọ ga-arụ daalụ Ya bụ ihe na-agba anyị kịta bụ na ọ maka nsịpụ ya na ndị a bụsị ndị chief priest ndị eze mmụọ ndị nọ n'arụsị dị iche iche si na ha na-eme omenala ekesi mee ya na mgbe ochie na ha na-emezi ka ndị polisi ị nwere ike ịbịabịa gbarụ ha izu na ewekwa ihe dị otu ahụ dị otu a na-eme na be onye dị otu a ha ruo anara onye ahụ nwere ike nara onye ahụ ego ebugharịzie ihe ahụ bụzie ebe ọzọ ga dị ihe ọpụtara bụ na ndị dibịa na ndị eze mmụọ na-emezi ka ndị uwe ojii nke ebe eziokwu na mbe ka anyị mata na ndị ụmụaka ntorobịa na-abanye na dibịa tata ihe dị abalị bụ maka ego the are money minded and ọ ya mere ihe ọbụla ha ya emekwa ka ha nwee ike weta ego ahụ ha ya eme n'oge ụfọdụ ha na-ekechi arụsị ha ya ihe na-agba ihe sochi agbata ụmụ ya ahụ na o nwere ike n'ime ihe na-asị okenye anyị atụghị na arụsị ikwete before the date anyị abịa ịta arụsị ahụ ha gaa n'azụ mitie onye nwe arụsị ahụ ha nyebakwa akpacha ha setụlụ ego ole ha ya akwụ ịwa arụsị then o ike ikpesịba ekechiri arụsị ahịa onye ekechiri ahịa n'afọ ụzọ arụsị ekechiri ahịa dị afọ ụzọ arụsị ekechiri ọnụ ama ụzọ arụsị ekechiri ntị ama na ụzọ ihe mụa kwetịsị ike na ihe na-akọ ọsọ ikechi ahịa arụ bụ ụmụ nkwụ ahụ ofe ihe ndị dibịa anyị na ndị na-agọla ya arụsị na-arụzi ọrụ ndị uwe ojii a na-arụsị ka ndị uwe ojii mana ihe kpatara ya bụ maka na ka ha na-abata n'ọrụ ahụ ha na-abata ka ha ga-apụta ego ha ga-abata n'ọrụ ahụ n'omenala ka ha gara ime soro ego ahụ mkpa ha anaghị kpatara ụmụ ihe ha niile jubize dewo anyị ma na bido n'oge mbụ na amabụ ndị uwe ojii dịka ndị na-ebi aka azụ makwa ya mana n'oge gboo a maara ndị dibịa dịka ndị ọbụ ha ga-enyere ndị nọ na mkpa aka ọ bụrụ otu ọ dị ugbu a ya anyị ekwesịghị ka anyị jiri ndị dibịa na ndị uwe ojii maka ndị uwe ojii n'oge mgbe anyị mabụ na ha na-ebi aka azụ mana ndị dibịa bụ ndị
Chineke wepụtara n'oge gboo n'ala Igbo ka a na-ekwu kama ga-abụ the final solution to any problem. Mgbe ihe na-eme ga-eje na-arụsị dibịa wee kwụ gbachaa arụsị okwu arụsị ka ebe ahụ ka a na-anọrọ eziokwu niile eme gị agba nke ahụ e mere na nzuzo mmadụ ahụ enwe ike pụta ihe. Ya bụ anyị si na ndị uwe ojii na ndị dibịa bụ n'oge ugbu a ka ha bido wee garịpụwa ndị mmadụ iwe aka azụ mebe mpụ na arụrụ ala dị iche iche na-abụghị ka ọ dị n'oge gboo, mana ndị uwe ojii bụ ebe ha nọ ka aka nọ n'oge ọ ya nwere ihe nchọ ka onye ọbụla mata daalụ. Ndị Igbo ụlọ anụgodi ya ndị Igbo na-atụ ilu sị onye mara asụ ya sụọ n'igwe. Ihe mmadụ ọkwara asụ sụọ n'ụkwụ sụọ na ọ bụrụ ebe ọbụla dị mma. Ụbọchị nta achọ n'obodo nchi agbacha egwu agadi nwaanyị gbacha egwu ndewo. Echezọkwana ịrụnyere anyị aka ma laikịara anyị vidiyo anyị ọ bụrụ na ị na-eso anyị tụnyere anyị aka na folo ka ị na-eso anyị ka ị wee malụ mgbe ọbụla anyị tinyere vidiyo ọhụrụ ka ị wee malụ ọ bụ ihe onyonyo ọhụrụ ka ị wee malụ anyị etinye gị ya ndewo.